ọtụtụ ife dị iche iche na-eme n'obodo anyị a n'oge dị ugbu a. Ọtụtụ ife dị iche iche, akparamagwa dị iche iche ka ụmụ mmadụ na-eme n'oge dị iche iche. Mpụ dị iche iche ka a na-eme n'ụwa n'oge ugbu a. A ka na-ekwu nke mere eme ka a ka ya esi wee dozie. Ndị ọgbara ọfụ a wee jidezie nke fọrọ afọ wee na-eme gịnị, wee na-emetụkọ. O nwere ife onyonyo na-agagharị n'ife efere mba ụwa kịta, ebe nna kpọrọ nwatakịrị nwa ọ mụrụ n'afọ, ọ kpọrọ onwe ya nọ nna nwa ọ mụrụ n'afọ wee durie ka ha jee mee gịnị, nwee mmekọ nwoke na nwaanyị. Ọ bụrụ ka fa jee nwee mmekọ, nọ na-emebe gị ya emebe. Na ụdị mmadụ a kịta ya apụta echi niile. Ife niile a bụ ana ka a na-emelụ. Ife niile a bụ ife ya bụ anụ n'oge gboo. Okenye nụrụ ya bụ ife agba n'aka. Ife niile a ka ọ ga-abụ anụ n'oge gboo, akpụọ arụ, kpochie onunu, buo ibu aja ana, tie mkpu akwalị. Mana kịta a na-emezie na-afụ ya na onweghị ife ọwụ. Nke kacha nke na ụdị mmadụ a mere ụdị ife a echi niile kịta ọ sị gị na ya echegharịgo. Ọ na-ekwu na ya echegharịgo, ifo ebe ọ ga na-eti ọkụ gbagbuo ọkụ gbagbuo ọkụ gbagbuo. Kedu ndị ọkụ na-agbagbu? Mgbe ahụ o chegharịzielu, ọma nchetazikwa ya bụ akparamagwa ọ kparụ na mgbe gara aga tupu mmalite ịga n'ihu n'ife gbasara okwu anyị kpụ n'ọnụ. Ka m hapụgodo unu nene ife ejije a, ka m hapụgodo unu. Unu afụgonu ka o si mee na ya bụ ife jọgburu onwe ya na njọ ma sigbuo nkapụ n'isi. Ndị okenye kwesịrị itinye ọnụ n'okwu a kịta enwezikwa onye ga-etinye ọnụ. Echi niile maọbụ n'ọdịnihu, ife so akparamagwa a pụtaba kịta, ụfọdụ mgbe ahụ o cheta na o nwere agbata obie na-agwọ ọgwụ. Mgbe ahụ o cheta na o nwere agbata obie na-eme ife omenala. O nwere ike ọ bụrụzie agbata obi ya ahụ na-eme ya ife na-eme ya n'ezinụlọ ya. Mana ọma nchetazi mgbe o merụrụ ana, ọma nchetazi mgbe ọ kpara ajọ akparụmagwa megide mmụọ dị n'ana be nne ya. Ọma nchetazi mgbe ọ kpara ụdị alụ a. Echi niile kịta maọbụ n'ọdịnihu, ọ sị gị na ya echegharịgo, bido tibe ọkụ gbagbuo ọkụ gbagbuo. Ọzọ sị gị na onye ọbụla chegharịrị na-asachapụgo na ọbara nwa atụrụ asachapụgo mmehie. Etu a ka ife si emebi n'obodo anyị. Ekwu aka obido onwe onye na-eme ife omenala n'akụkụ bie, obido sọbi ya ọnụ, bowe ya ebubo na ọya na-eme ife na-eme n'ezinụlọ ya. Ọma nchetezi mgbe o merụrụ ana, ọma nchetezi mgbe ọ kpara ife alụ. Ọma mmazikwa na omume o merụ na ya akpụ ya alụ. Akpụọ ya alụ, ekpochie onunu, mee ọtụtụ ife kwesịrị ka emee ka e wee tijuo ana. Ọma nchetezikwa ụmụ kịrịkịrị ife a o mere. Ọ sị gị na ndụ ochie na nke ife niile ahụ abụrụgo ndụ ochie na ọ gabigago. Ọ bụ ife dị otu a ka a na-aya n'obodo dị iche iche n'oge ugbu a. A na-ekwu na omume na-eji omume wee na-emebisi ife ekekere ụwa nyere anyị ka anyị wee bie ndụ. Were omume dị iche iche na-emebisi ana, anyị anaghị aghọta ya. Ọzọ anyị ebido tụba onwe anyị aka, onye a na-eje ụka, onye a na-eme dibịa. Maka onye ọbụla afụrụ nzu n'aka maọbụ na-eme dibịa maọbụ na-eme ife omenala, ịma na onye ahụ ya eje ọkụ mmụọ. Kịta onye a na-akpụ ụdị akparamagwa ama nchetazikwa na enwere ife dịka ọkụ mmụọ, na o mejọrọ mmụọ, mejọ mmadụ, mejọ ana. Ọma nchetazikwe echi niile ọ sị gị na ya echegharịgo, na onye ọbụla chegharịgoro na ife ochie agafego, ife ọfụ wee pụta. Ndị be anyị ka anyị kwudebegoro na ya otu a anyị ka kwudebere ya. Kama na ndị be anyị si onye mara asụ ya sụọ n'ụkwụ na n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ụkwụ ya. Ka ọ dị na mgbe ọzọ, ada ndị gboo, ka emesịa.